kire ka unu fọzie ụmụ ihe megasịrị na ngeji nkeji ka anyị ga na-ewetara ya unu ka unu wee fụ ka ndị Enugu ji kwụrụ chimchim kirenu ya Arukwusi so mụ bụ egwu ogbonna ogbonna abụ onye mburugu so mụ na-ekwu maka Arukwusi ọ na-enye m since m nọtara afọ ma ọnụ mmiri okwu m ji kpọọ eji bido debe otu a nọ n'ụlọ ọ na-atọ m ụtọ nnọkwa n'ike na-atọ m ụtọ ụwa m pụta enwekwu nkwu na be anyị yesterday enwekwu nkwu na be anyị ụnyaahụ mee na be anyị ihe mee na be anyị ụnyaahụ and m gwara ndị ọha na ndị igwe na ndị ọzọ na ndị ekwa okwu ụnyaahụ sị na m so na mụnwa bụ onye nwetara onwe m na mma na alụ ga-akwụsị n'ala Igbo kwụsị na abịa obodo ebe a because na Arukwusi na ebe ezinụlọ ọ ga-adị mma Arukwusi na ebe ọ bụla ịnọ ọ ga-adị mma m wosi na m bụkwa onye amakwa ama na mụnwa bụkwa onye memba amakwalụ na dibịa mụnwa bụ abụda mụ na-ezo ụmụ ezo na Nkanu mụ so na n'ihe a na-eme n'obodo bụkwa na ihe na-eme mgbọrọgwụ na akpa akwụkwọ bụkwa na ihe anyị ma tụ anyị so ihe m na-ekwukwa tata bụ na ewu ihe mere na be anyị yesterday which is nchọrọ ịtọ ọrụ unu nchọrọ ikwu obere ihe owe ha mere bụ na blood m dị na Arukwusi tata m ji gbaa mbọ niile m gbada taa bụ na mụnwa na-asị unu ka esi eme ka ọ dị mma mụnwa ga-adị mụnwa kwesịrị n'ọdịgo mma na-eje na-aga so mụnwa bụ nwa mburugu Arukwusi ka anyị Igbo dị mma ọ dịgoro mma gbam ọ na ọ ga maka na ọ nwere ihe mere anyị na-amara fọlọng mana ka anyị mazara na ọdọrụ mma bifo na ọtụtụ n'ime anyị amaghị ihe bụ guiding angel n'olu oyibo Mary kịta ga-ejepụta ọya ọsịgị Angel Gabriel Angel Urian n'onye ọrụ guiding angel onye ụwa ụbọchị Chineke ebe Michael na Gabriel na ndị ọzọ bụ ya guiding angel ka ezi ihe bụ onye ụwa gị ka ihe ọ na-arụrụ gị mana o mere ka anyị mara na guiding angel anyị bụ onye ụwa anyị na onye maara na o nwere ọrụ ya rụfọdụrụ n'ụwa na ihe a chọrọ ịpụta ka ya kompliti ọrụ ahụ maka na o nwere ebe ọrụ ahụ njedobere bifo ọ nara ọgụọ ya agụ irutopụ dị ọrụ o wee si n'aka nwa ma ọnwa nwa ma ọ bụ otu ọbụla wee pụta wee dupụta onwunye n'ụdị ọzọ ka eje finishie dị ọrụ mana n'ime onwe anyị na anyị sizi na ọya ọcha bụ guiding angel anyị ị na-amarọ onye ọnwụ na-amarọ gị na-amara oneka afụfụ ịtaburu n'ụwa ịbịabugoro wee na-esi ọ na-agbụrụ mụ na-esi ọ dị na-agbụrụ gị na-amaghọdo uri ebe esi wee megide mgbọrọgwụ wee mụta gị ọ bụrụzie ya my own guiding angel afa m bụ Ugochi Ọkafọ abụ m onye Eziagụ nwanne m ụzọchiri ntịrị ọhụkpata nwa bụ ụzọchikere ntịrị and ihe ọkọtọ karịrị mana thank God na anụrụ m ihe a many a times ana m anụkwu ya na radio at times na-ewere Arukwusi ndị nke chegidere n'echiche chike ewefute ihe a kedu ụdị ndị chegidere echiche ka ewefute diskuru Arukwusi because mgbe ị maara onye bụ ya guiding angel ijụba ajụjụ kedu ihe onye ahụ megoro o nwere ebe o si wee zọfie ụkwụ na mgbe nke ya isi na kịta ya pụtara na ebe ahụ ọ zọrọ nya ya azọ ya ka edozie ya ka ọ dị mma ọ bụrụ na ọ bụbụ onye iji ama atụ nwe ihe dị mma iguzobede na nke ahụ o mere
na onye ụgwa ya mere ihe dị ụtọ a na o mere ka obodo dị mma na mgbe nke ya na kịta ya ga-eme ka obodo dịkwa mma mgbe na-ekene onye chegidere echiche a wee kpọkọta mmadụ ịbụọ ma ọ bụ ịtọ wee guzobe otu a ana m ekeregori the person na onye ahụ mere ihe ọma so otu anyị rụfuru m nkapere mpe a wachekere m ụta ndị ana m asị ndị Arụkwusi na ọ bụrụ na unu na-eche chekere ụdọ mmadụ dịka m anya si na unu tukwuche na o nwere mbịa tụkwu na plank dị n'akụkụ ebe unu maka na onye nke ọzọ si na ya nọ n'aka Chukwu onye nke ọzọ si na ya nọ n'aka Chukwu si biko ka m gbadagoro saịdị ụkwụ ya je n'ọrụ maka na ndị nọ n'aka ya aka last 2 weeks anyị nara ihe nwa m nwaanyị enwere nwa m nwaanyị butere nwa ya n'isi nwanne di m nna kpọsị m na ya chọrọ ije Nsụka na o nwere okeshọn a na-eme ebe ahụ isi ya na ịkara ịhapụkwa Nsụka aha ị na-eje okeshọn bịawa ngwureshọn na be anyị ndị nọ na okeshọn ha na-ekwu eri nri ha karịrị betịrị ịbịa na ngwureshọn ha dị few nri ezu onye ọbụla so na ihe m ji aka ya ekwu biko nụ ndị m na ha na-arụkọ ọrụ a laikiri m unu laiki omume unu laikikwa afa unu na ọ bụrụ unu ga-ekwe ka nna ama atachi n'ebe unu nọ maka na achọrọ m ka Arụkwusi jirigodo na-ese ndị na-amarọ ka ha mara na gaịdị na njele anyị na anyị n'ụkwụ na ọ bụghị ebe aha onye ahụ anyị na-amara anyị na-afụrọ n'ọsọ mbọdụ anyị ma ọfụma mara anyị ọfụma bụ gaịdị na nje n'ọnya maka anyị si eje na ka anyị si abata udo duru unu Igbo Igbo ka Igbo dị mma ekene m unu eji m afọ Chukwu okụkọ ọbịa ma wee na-ekene unu eze m n'okwu nwanne m nwaanyị kwu Ikedi Awụsa maka wood United Kingdom. You can't come. Anọ m n'okwu nwanne m nwaanyị kwu wee na-ekwu okwu a maka mgbe chairman kpọrọ m wee gwa m ihe a maka na abụgo m ihe a na mmụọ ebe nna unu nọ n'etiti unu ndị ichie wee kụzobe unu ọfụma ndị Arụkwusi ihe dị iche iche wee na-eme awejiri unu na-ama atụ wee bụrụ ihe nkiri ka m na-ayọkọ maka omekwa ụtani ka ọ gbaa ya ogige ka ndị ichie na-eto anyị otu ochito anyị na ọmaka otu anyị n'aka ndị anyị na-aka ekpe anyị ndị ichie Arụkwusi abụrụ ndị ogbe ha bụ ndị ọgaranya and ụta ka nchekwa ka anyị wee do mana aka ndị mana aka ekpe anyị n'oikwe amaghị ibezie anyị anyị bịara ka anyị mụta n'aka unu ka ọ mụtakwa n'aka anyị maka na obere nwa na-akụzi ife obere nwa na-amụtakwa na nnukwu mmadụ na ndị ichie ha dị n'oke edo na nwata mana nwoke mana nwaanyị na m na-ekwubu okwu si ọ gaa n'iru mana ndụ ogologo na-adịchika ya na nsọ ka ihe ọma wee mụtara anyị